Come in, please. You are welcome. Please, how may I help you? Odimma, aha m bụ Nkume. Ano m achọ ọrụ. Biko eweniwe ọkwa gị bụ Ibekwe. Point of correction. My name is Ibe, not Ibekwe. I don't know what you're talking about. Odimma, Ibe. Biko chọrọ m ọrụ. Agụ egbugo m n'ụmụaka m. Afọzi ihe rie. Biko agụ egbugo m. Please, Mr. Nkume, like you said, can't you speak English? Look at the clothes you are putting onto my office and you want to work for me. You want to work for me with the kind of attire. Please, I don't think I have something for you. Ibe, please help me. Nyele m aka, obugodiri security biko. Why did you call me Ibekwe? Omuka ịmara ụra? Will you get out of my office now? Or you want to fight me? You want to fight me? I cannot fight you in your office. But listen and listen very well. Mr. Ibe, that God will do am for you, go still do am for me. Now your time today to shine. Tomorrow will be my own time. Goodbye, Mr. Ibe. I will take my leave now. Igbo ndị ọma njem ọnụ, unu afụgo ka o si wegbata wee kwụrụ na nke Ibekwe. Ndụmọdụ na-enye onye ọbụla bụ onye Igbo. Biko, ebe ọbụla ị nọ na fụ nwanne gị n'anya. N'ejije ọzọ nke anyị ga-emepụta ga-egosi onye na-achọ ọrụ wee ruo n'ụlọ ọrụ onye ya na-esi n'ofu agbụrụ wee pụta. Ị ga-afụ ka o si wee nabata ya nakwazi ka ọnọdụ ya si wee gbanwee ozugbo. Ndị be anyị, sonyere anyị na Facebook, sonyere anyị na YouTube, nakwazi nwanne ya nwoke Instagram ka ị na-enweta ihe niile nke anyị na-eme n'uju. Ọ ga-adịbanụ.